Omenala ndị ga-adịrị ndị ka nke anyị wee dịrị anyị. Ihe niile nachagodi omenala Igbo ama nna. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ụmụnne m ndị Igbo, n'anya n'efere ọjị a nji unu n'anya, ọdụ ụzọ ọjị na-atọ nji wee bịa n'ụbọchị nke taa. Mana kee ka iji esi wee mata ọjị Igbo? Enwere gworo ebe a, gworo dịga ya. Mana ka m jụọ gị, dịka ị na-awụ ọchị m, ị nwere ike ịkọwara m nke bụ ọjị Igbo? Na ya anya ọfụma. Ọ bụrụ na ije ebe mmadụ, onye ga-anụ enyi, onye ga-anụ ene, mana ọ cheelu gị ọjị, onye ha ejighị ezi obi wee nabata gị. Mana ajụjụ ka m chọrọ ka m jụọ ndị Igbo, maka ndị be anyị si na ikwu amarọ ibe ezi. Ọ bụrụ na mmadụ abịa be gị dịka di mbụ unu, kedu onye ọ bụ oke na ọlụ dịrị ya ịgọ ọjị? Ọ bụ onye ọbịa bee na be gị, ka ọ bụ gị nwa bụ di mbụ unu? Ọ bụrụ na onye echichi abịa na be gị, onye echichi enwere ike ịgọrọ gị ọjị dịka di mbụ unu na be gị?